aka nakwa n'imebe mkpụrụ okwu nke awụ ntọala ndị wụ awụrụ n'oyibo the basic foundation imebe mkpụrụ okwu a ga-eji wee mebe ahịrịokwu ndị ngwa anyị gara iji na mgbochi ume na ụdaume emebe mkpụrụ okwu. Ngwale ọmụmaatụ anyị n'ugbo ode anyị n'anya n'ugbo ode anyị na ọmụmaatụ nke anyị fe na ọfọ. Nke a bụ mgbochi ume, nke a bụkwanụ otu n'ime ụdaume mfe. Ngwa dị fọ a ịgbakwunye ya gị nweta afọ bụ ye ma ọ bụkwanụ afọ bụ stomach ma ọ bụkwanụ afọ bụ otu n'ime ihe ndị Igbo enwere. Dịkwa ọmụmaatụ nke abụọ ịgbakwunye ya inweta ọfọ. Ọfọ taa na-asị a na-ejiri mmadụ ọfọ n'asụsụ Igbo. Ọfọ ịgbakwunye ya inweta ịfọ. Ịfọ ịfọ ịgbakwunye ya gị mebe mkpụrụ okwu a na-akpọ ụfọ remains n'asụsụ Igbo. Ụfọ a na-asị ụfọ ihe fọrọnụ, things that remain or remains. Ngwa lee ọmụmaatụ nke abụọ mme na ma. Mme mgbochi ume, ụdaume mfe, inweta ma ịgbakwunye ya ama compound. Compound ama ịgbakwunye ya imebe mkpụrụ okwu a na-akpọ ịma. Ịma ịma ịgbakwunye ya ụma ịgbakwunyekwana ya gị mebe mkpụrụ okwu a na-akpọ ọma. Ọma dịrị gawazie. Dịrị gawazie a bụ dgz pụtara na ọ dị ọtụtụ n'ime ọmụmaatụ ndị nke ọzọ anyị nwere ike iwetara unu. Ọ bụrụ ka ọmụmaatụ ndị a ka anyị ga-ewetara unu n'ụbọchị nke ọ ka dị ọtụtụ ihe anyị nwere imere unu. Ọ ka dị ọtụtụ ihe na-esonyere m na enyemaka nna yọ n'aka unu agwụla ịtụsa ihe vidiyo onyonyo a ọpụta n'ihu akwụkwọ. Please like, share, comment. Ahụbeghị m kọmentị mmadụ na ihe onyonyo a na-etinye. Like, share and comment. Kiri aka ka anyị hụ na asụsụ Igbo agaghị efunahị anyị. Ọ gaghị efunahị anyị ịkwado imekwene ka ụmụ anyị ndị amụ ka ha nwee ike jigidesie asụsụ Igbo mara na-asụ mara na-ede ya nke ọma.